Get the bishop. Get for the bishop. Daniel O'Connor. Daniel O'Connor. Good. oge a na-anata oriri and anyị nwa na-abịakwa ịnata oriri ịnata oriri ị nọrọ ebe e nyere gị ihe tinye ya n'ọnụ bifo ọ gaa na ma ọ bụ na e nyere gị ya n'aka ị nweghị ihe ka ị pụba mgbe ị pụruru n'oche gị ma ọ mgbe ị ruru na kọnọ ịkwụziga n'akụkụ ebe ahụ itinye ya n'ọnụ bifo ọ gaa na-aga ebe ọbụla onye nwere ajụjụ ya bịa jụọ mmụọ ọ jụọ ụkọchukwu anyị. For us, this is for receiving communion. When you come up here to receive communion, if you are receiving it in your hand, once you put in your hand, step aside and put it in your mouth before you leave. You cannot leave from that spot to go until you get your chair or on the way. Step aside, put it in your mouth, and then continue. You cannot leave. The usher will be on the watch out. You see such a person, stop the person, and let the person receive the food, eat the communion before he or she continues. Any question, you can ask me or talk to our pastor. Otodini Jesu. Bata boka nke asaa n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na-aga achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ịma na Antoni Ikewuru na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke amara ya n'obibi ya n'isi Benjamin Okolue, Uju Ezechukwu, Victor Ofondo na Victoria Ofondo, ndị a niile bụ ndị na-elote mgbe eji were nwa ha. Genevieve Ọpanweze na-enye Chineke ekele ka o si tinyekwara ya ofu arọ n'ime ndụ ya wee na-ayọkwa ogologo ndụ, arụ ike na amara Chineke n'isi ezinụlọ ya, na-echekwakwa ezinụlọ ya wee na-ayọkwa aṅụrị dị iche n'ọdịnihu. Oge Ọkolue na ezinụlọ ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche, na-ayọkwa ngọzi Chineke amara ya na obibi ya n'isi Obinna Benjamin Okolue tata oge ugbu ọ na-elote mgbe eji were nwa ya. Uju na Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekele n'isi ada ha nwanyị Chetachukwu Ezechukwu, onye nke na-elotekwa mgbe eji were nwa ya. Osi na Nneka Ụfọdụ na ezinụlọ ya na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke amara ya na obibi ya n'isi ezinụlọ ha wee na-ayọkwa ihe ndị ọzọ niile ezinụlọ ha bụ n'obi. Ngọzi Ogoke na-enye Chineke ekele maka nyanwa etinyekwara ofu arọ wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na obibi ya n'isi nyanwa na onwe ya oge ugbu a nụnwa ọ na-edotekwa mgbe eji were nwa ya. Ịma na Antoni Ikewuru na-enyekwa Chineke ekele n'isi nwa ha Amari Kelenna Oje, onye nke na-edotekwa mgbe eji were nwa ya, na-ayọ ngọzi Chineke amara ya na obibi ya n'isi ya.
Reginald Ifeyinweze na-ayọ ka Chineke were aka o ji abụọ ya ka Ezra Omole amara Chineke na ngọzi ya o si na abụọ ya were pụta. Tedeus ọnwụ na ezinụlọ ya na-asịkwa happy birthday wee na-ayọkwa arụ ike nchekwaba ya na amara ya n'isi ya. Ezinụlọ Amuchie na-ayọ ka Chineke werekwa aka o ji abụọ ya ka o leta nwa ha Ezra Omole ka o si na abụọ ya were kunie n'oge adịghị anya. O si na Nneka ụfọdụ n'ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi ụmụ ejima ha Victor na Victoria ụfọdụ ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Edith Olewunne ihe a na-achọ na-ayọkwa ihe dị iche Basil Adendụ Olewunne na ezinụlọ ya n'obi ka Chineke n'olu ha. Ben na Barbara Amadi na ezinụlọ ya na-ayọkwa ka Chineke ka ọ n'onu ayịyọ ha n'isi Ezra Omole onye nghọta nke nọ na-abụọ ya ka o si na-abụọ ya n'ụwa were pụta. Mike na Ijeọma Nwosu na-enyekwa Chineke ekene maka Johnny Mesis nke ha si wee jee wee nata wee na-ayọkwa ngọzi Chineke na nchekwaba ya n'ezinụlọ ha. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene amara ya na ngọzi ya n'isi na ihe ndị ọzọ ezinụlọ ha niile bụ n'obi. Helen Egbuniwe na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya amara ya na odudu ya n'isi Uju Ezechukwu, Chetachukwu Ezechukwu, Stella Okonkwo, Amari Oje na Chisom Okoye ndị a niile na-elote mgbe eji were mụọ ha. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka ihe ha bụ n'obi